Number one. You know, oh, we toilet. I when I see the eye toilet, I don't want to do toilet. Eye toilet. Hmm? Like you get so yeah. Ebe kọ́ náà kọ́ àbí tẹ́tẹ́. Okay, imagine drop. Two drops, two times daily. Sọsọ kọ́ máa kọ́ ẹ̀ máa ń yọ ọkọ̀. Ọkọ̀ kọ́ máa kọ́ mi. Ọ̀nà fẹ́ẹ́ kékeré ọ̀fun mi náà gbọ́ ọ̀gọ̀. Nàbí sàì. Nke a máa fẹ́. Náà nà bí àbò. Allergic conjunctivitis. So let me check inside the eye. Eh? Yeah, no, no, no. Very good. I get more. Very good. Ọ na-akpọ allergic conjunctivitis. Hmm? Ka ihe ga ọgwụ ya kwụsị anyị. I get more. Okay. Two drops. Three times daily. So if there is a ọgwụ ndị ahụ niile a, ebe ebe. No need the glasses. You know, I feel those things very well. I can clean even n'ime very well. Thank you, sir. Yeah, that's still going on. Yeah. Yeah, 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 small boy. Small girl. Make him Get me that before Fana. Video of them before they go. Yeah, video. He did. He did because these are people that came for health. Okay, let me go outside. Said these are people that came for eye health care. Some of them are other eye, death, other health. body. Many of Give me them. your, okay, let me use my phone. He will show that. Yeah, yeah, cool, sir. Yeah, I mean, not bad. Yeah? Not allow this thing to enter under my. Because I can see two things.